Ndewonu ụmụnne m, ekelekwa m unu. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ihe onyonyo nke si n'ahịa Onitsha, bụ ahịa mama dịka Onitsha Main Market na steeti Anambra na-apụta n'ụtụtụ a. Unu chetara na ụnyaahụ bụ Mọnde, mkpụrụ ụbọchị nke 26 nke ọnwa Jenụwarị n'afọ bụ 26 Jenụwarị 2026, na aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Charles Chukwuma Soludo gara na ya bụ ahịa Main Market Onitsha wee kwuo ụfọdụ okwu o kwuru ebe ahụ iji wee yijaa ndị na-azụ ahịa ebe ahụ maka ihe gbasara ọnọdụ nọrọ n'ụlọ nke ama dịka sit at home nke a na-eme na mpaghara dị iche iche nke ala Igbo kamgbe afọ ole na ole gara aga. Ugbu a gbasara ọnọdụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, onye nke gọọmenti etiti Naijiria kpụrụ kpọchie ma mechaa tụọ ya nga. Ya bụ aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Soludo wee gaa na Main Market Onitsha gwa ha sị ha na bido echi bụ tata bụ Tuesday, mkpụrụ ụbọchị nke 27 bụ 27th Jenụwarị, na a ga-akpọchi ya bụ ahịa Onitsha wee ruo na ngwụcha izu ụka iji wee nye ha ntaramahụhụ n'ihi ya bụ ọnọdụ nọrọ n'ụlọ nke ha ka na-eme. Ma tata n'ụtụtụ a ka anyị na-ahụzi ihe onyonyo nke si na ya bụ ahịa wee na-apụta, ebe ọtụtụ ndị mmadụ ndị na-azụ ahịa na ya bụ ahịa nọ na-ajụ ya bụ aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Soludo si ya gosi ha iwu. Otu ajụjụ ahụ Maazị Nnamdi Kanu jụrụ Justice James Omotosho ụbọchị atụrụ ya nga. Ọ si ya show me the law. Ha bụ ndị na-azụ ahịa n'ahịa Onitsha wee na-ajụ Soludo show me the law, show me the law. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo. Ma tupu anyị ekiriwa ihe onyonyo nke ha na-agụ ya bụ show me the law, ka anyị legodo ihe onyonyo nke ọzọ bụ ebe ya bụ aka na-achị steeti Anambra bụ Gọvanọ Soludo kwuru okwu ahụ ụnyaahụ. Ụmụnne m, ga-emesịanụ. The soldiers here, the civil defense, the navy, the area commander is here, and so on. This whole area, we're going to cordon it off in the first instance for the first 1 week. If we come on Monday and it is locked and any shop is not, we lock it for 1 month. No, no, even now. Some of you will be up here. I want to thank and congratulate those of you who are here. Hear me. Anambra Gadema. I've come with a message. I'm just from Oka. Everywhere is open. Government offices are open. Markets are open. And people are going about their businesses. Then you come down to Onitsha. Come down to Main Market. The once reputed market as the largest market in West Africa. Okay? Yes, sir. And it is, listen, I have just driven all the way from the junction with Ose to this place. Through much of Johnson, I've seen through Johnson, I've seen through Bright, and the shops locked up. I've peeped inside, a few persons here and there. Okay? Anyone who has not opened, for Main Market, of all markets, to be shut down. I know that people have done this sit at home on Mondays for quite some time now, and as they say, an abomination that lasts a year becomes culture. No, this can no longer go on in Anambra. Are you hearing me? And I will tell you this. You either decide that you want to trade here or you can go elsewhere. This Main Market, if you don't want it to open, I'll come and take bulldozer and level it. And I'm very, very serious about it. I'm not joking. Going forward, any Monday, any shop that is not open will be locked for 1 week. And let me tell you this. As I'm speaking to you now, when I finish this whole Main Market and all the adjoining these things will be locked down for the whole of this week. There will be no market anywhere here. Each Monday will come. If people are not in their respective shops, it will be shut down again.
If you like, I don't mind shutting down main market for the remainder of this year. We're not going to allow this. It's plain economic sabotage. And also we suspect whoever closes their shop to have some criminal intent. Ugbu a ka anyị nyewekwa anya n'ihe onyonyo nke ọzọ bụ ihe onyonyo si na ya bụ ahịa main market Onitsha wepụta n'ụtụtụ tata bụ ihe onyonyo na-egosi ndị na-azụ ahịa na ya bụ ahịa ka ha na-eme ngagharị iwe wee na-ajụ Gọvanọ Soludo, show me the law, show me the law. Ọkwa ịhụla nke ahụ. Ugbu a o nwere otu ihe onyonyo ọzọ anyị ga-enyewekwa anya na ya ka anyị nụrụ okwu ole na ole nke nwanne anyị nwaanyị bụ onye isi ndị otu jikọtere ụmụ nwaanyị ndị Igbo bụ otu ama dịka Igbo Women Assembly bụ Lọlọ Nneka Chimezie, onye ka ama dịka Madam Pinto, okwu o kwuru maka ya bụ iwu nke Gọvanọ Soludo tiri gbasara main market Onitsha na ọnọdụ nọrọ n'ụlọ bụ sit at home. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka emesịanụ. Ka m jụọ ajụjụ a tupu m ahapụ gị ịhụ ihe ọkammụta Charles Chukwuma Soludo mere na steeti Anambra. Igwe onye apụtakwala ezi n'ụbọchị ụnyaahụ ọ wụchiri na Onitsha main market gbachie ya otu izu ụka, si na n'ụbọchị Mọnde izu ụka ọzọ bụrụkwa na ha emepeghị ya ga-aga n'ihu na-agbachi ya. Kedu ka esiri hụ ka ihe o mere ziri ezi? Kedu ka ihe o mere ziri ezi? Ihe awụ ihe ọ jụ na-ekwu n'ihe ahụ bụ n'ime ahịa ebe a nọkọtara ọnụ, ọ dịka ọha nwe ọta m nọ na-enwe my personal office. One day m pụta kpochie si na mama mbịa me business ga-ebịa jide m n'akwa shop ahụ people nwe ya. They have every right ịsị na ha chọrọ ime ihe dị ụta. Ifuru mmadụ na-anwụọ n'ime ahịa, ndị ime ahịa sị na a ga-akpọchi ahịa ga akwụ onye otu ha. Ndị nwere ifuru ndị ime ahịa sef na onwe ha union na onwe ha enwere right ịsị m nchọ ịkpọchi shop m, ha enwere right ịsị m na mama mkpochi ya na m achọghị ịbịa ahịa mbọchị dị ụta. Ha enweghị that right, not to talk of a government n'ọrụ onwe ya ogoro ha shop ha wụ tenant ya. Even ha rugoro tenant ya kwụọ ya ụgwọ, o nweghị right ịbịa kpochie ahịa. Ọ ya wụ ihe ahụ na-eme na ndị ọ na-afụla. Enwere okwu m kwuru, emere m video recently si n'ọma na sitatom ka nọ ada ekwuzi okwu sitatom eji kpọta anyị ndị amị. Ọ ya mkpọ nta ga-ajọ Igbo kwe ụnụ le anya ọjọọ Igbo kwe bụ ụzọ chiwe sekpọchiwe ime ahịa. Ọwa okwu ahụ m kwuru trigger this behavior. Nso na ọma na sitatom ndị gọvanọ anyị ji je kpọta anyị ndị amị, ndị nwere ala Igbo ọnọdụ ọrụ na mana echefule the history of the chaos n'ala Igbo na ndị be anyị si na ha chọrọ ịnọ sitatom ebe ọ bụ na ha pụta chire Charles Soludo chọrọ protest. Ọ dị ka ọbara anụnwa na a na-akwafu dị ha mma. Enwere mgbe Peter Mbapụta dị ịchụ ndị arịarịa gbagbuo ụmụ okorobịa na-abụ ndị ha na-eme protest, ndị amị gbagbuo ụmụ okorobịa na ha ga-emecha na ha ga-emegherịrị ahịa. Nya ekezi ihe ndị gọvanọ anyị wepụtara ka ha kwechi dị na-ege ndị ha na-achọ olu. Rutekwa na gọọmenti is the government of the people, by the people, for the people. Na-eche Soludo ebe ahụ to represent the whole people, and ọrụ ya wụ ige ndị ahụ ọ na-achụ ntị n'olu mara anya ha chọrọ. Kedu ihe ọkpakọta Soludo anụ nwe ekwuola mbụ sọ dị mma ka Elize Nnamdi Kanu? Why not ịhapụ
see ya foto buru ya buga federal government na-ekwe ihe na-eme na my state na ndị be anyị na-elelelele na ya chọrọ breakdown of law and order na okwe atọla Nnamdi Kanu nga ha nwewu ndị gọvanọ knowing fully well the influence of Nnamdi Kanu n'ala Igbo kedu ihe ha megoro igosi ndị ha na-achị na ihe a na-anụ ha ọkụ n'obi ihe ha chọrọ ihe chụrụ eme ihe bụ na ndị Igbo anyị abụrọkwan violent people ya ka ha ji na-akpagbu anyị n'ụdị a mekwuo ihe mchichi ịkọlụ ha back bụ na ndị anyị ọnụ kpọtara enwedị any effect stop sit at home rather they enforced it ọkwa nkwuru ya kwuo ebe ha na-eme enforce na ndị a mara na ha wugoro anyị afọ nja na akwara na-akpọbata ndị Fulani. I will tell you why. Na akpọtara ndị amị chere na asị na ha ga-relax sit at home abịazie ihe ahụ 3 years ya chaos adị ebe niile ndị anyị ahụ ka n'ala Igbo na-atụ mgbere ahịa na ndị be anyị ego aka nọ na sit at home mgbe na-agba ma media mgbe ha na-eme sit at home every Monday the whole media eju n'ala Igbo ma channels ma rise na-ese na-ebupụta the moment ndị amị bịara n'ala Igbo ha kwụchi cover sit at home till today ha da cover ya mgbe na-erote ndị media na sit at home ka nọ cover one ya ka o duru na anya maka ha si na IPOB force ka ndị mmadụ ka mgbe na-enweghị onye force ka ndị mmadụ na ihe ahụ protest na nwa ha eji eji so ha leba anya release ha nwa ha eji ka sit at home kwụsị now in order to show na ha nwere power na ọnya nwa Anambra State chefo na-eme ya elect ya chụpa ha kama ọ ga-eprezent ihe ndị be ha kwu ya chi iji ọkwa ha kpalitekwala again kiri ka ha na-eme maka ndị nke pụta n'ụgbọ na gentle dị ahụ na agbaka aka iji na-eme security na ndị mmadụ obi adị ha what is Monday, what is one day in a week na ndị mmadụ choose their own time, they are punishing themselves. Why not let them be? Say ọtọ ụzọ tụrụ na Soludo achọghị ya udo anyị nwana n'ala Igbo ugbu a na Soludo achọghị ya na m na-agwa Soludo ọya ka m ji wee call their attention na sit at home ka nọ and that sit at home nwere message ndị ha na-achị achị na-enye send to them na ọ bụrụ na ha nwere interest ndị ha na-achị achị at heart ha ekweghị ya ọ na-eme ha were force a ka ji kpọta anyị ndị amị n'ala Igbo ndị amị ewere anyị mepesa business centers all over the place naanị ego ha kwuru ego a na-ana ka ihe kwugoro about it. So mgbe na-agwa Charles Soludo nye were nwanyị wepụga aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ ọ bụrụ na ndị Anambra decide ya na on Monday ha ga anọ sit at home, please let it be. During the COVID anyị nọ 2 years n'ụlọ ha akpagaghị anyị nri anyị anwụghọ so Monday agaghị ịgba ya. Ọ bụrụ na ndị mmadụ decide now ha chọrọ ime protest to what is this to show you na onye ha chọrọ tie na ọnụ na nwanne unu na-enweghị fọm atụrụ nga mkpụrụ ọka na o mere ngịnị nothing. Unu as our governors na-ele anya na-ebe na-agba anya mmemme ego na m chiri onye ihe my personal money enweghị ha nwere ike ime what is this